Good afternoon, sir. Negemunti, chom that touch, remove that with phone and that hair tie. Remove everything from your head. Get away phone, get laramaso. Remove everything, get one phone and get laramaso. No police guy. Good afternoon, sir. Me pekot na home, me pekot na chile kabagoko. Sorry, serious. Name ever, sir. They say come and off man. What wig now? About Jesus, off marker. I didn't wig. In our phone, sir. I will go very figure. And yet the wakaga on straight. The wakaga on straight. Okoke you could no quote tilapia girl. Get him. When I got to push him. Okay, like there. Huh? Obro fault. I'll not can. Ask him draw what that Monya 40 ya. Atumonya 40 ya. Him draw what or okay like the yak or quazo. Oh, quazo. Okutilapia. Na konya king with three. Na can pam. Mpage po kwa poto wa pege. Oya beshlatatia mahumo gadem. Beshlatatia. Uno di okwa stroke da zege na okwa bia po from okwesere wo. Onye riri. Pe si Chineke mele stroke da ga. Nwa bingo. Ton naso. Telero sana. Wore ko de reverse bia. Gini no gini mike. Awelo. Huh? Awelo. Lewanya front. Onye nwe ji ni. Kayo. Ele nwoke nwe ji na. Omu abiria nela akwa omu abiria. Ị na-ele akwa. Yes, sir. Je nwere ji ndị gbaga ọsọ eligwe yiri. Eh? Je nwere ji ndị nọga na akwa ya nọ na chọọchị yiri. Eh? Ihe wene gị, sir. Meshilata tokwu gị ahụ. Onye riri. Kwotu okwu ya dị bụrụ okwu ndị akpọga Maswell. Aha gị? Afa m bụ Jennifer. Oisa onye? Onyechukwu. Onyechukwu onye? Onyechukwu Nwankwọ. Onyechukwu Nwankwọ kwe mana ihe ọbụla mere nga ga-aba na social media niile. Yes, sir. Ama. Nka n'iru mewe gị interview. Exactly. Yeah. Ọmụaka ịgwa gị exactly. Yeah, mba Ọmụaka ịgwa nga agwa gị exactly. Iwe wene gị gawa n'iru gawa. Mepee eshe gị. Hey, blush anga me buto gi here. I don't joke here. Nsigi me peze ge bianga were blush ne me pegeze. Jaga beza jaga ki me pegeze. Mmaga na mpaga odendo. Mpa ma wola. Yo, ndonna. Gini gburu mpaga. Oh, that's true. Hell, ihe nkwuchapụkwuru ugbu a na ụkwụ gị yiri ụkwụ onye. Ndo. Stroke a ga-emekwa gị nna. Ndo, mana ịbụ okwu ndị stroke na-eme ndo nna. Bishop, kwụsị ya anyị na-agwa m. Ọ ga-eme gị. Na, ndo. Family ọnwụ stroke na-eme. Elo ya takoshi eze ahụ. Bịa nwa kwụsị ya. Onye yi nwaanyị, onwekwe di ọ na-achịkashọ eze. Achọkwa m that touch here. Gwakwa ya na. Hey, listen. Don't joke with me here. If you don't want me to interview her, I'll bring her down. Una abatore m ga. Wait. No, go please. Biko iwe wene gị afọ onye a, ọ dịrọ serious. Gị ga gị na onye dị possess ebiri. Gị bịa nga bịa gwa m otu isi achọta dị ọwụ. Gị na onye dị possess ebiri. Imegelele. Ma, Jesus, God forbid. Mba
Mba, bụkwa m n'ezi. Eleghị iji kpọrọ onye de possessing ya dọrọ gị n'akụkụ. Nna agwụ ya, nna try na-agwọta ya ka isi na-adị ya mma, ọ dị ekwe. Ya gba achọ m noise dị ahụ. Iwe onye ebe? Abụ m onye Enugu steeti. Ebe n'Enugu? Abụ m onye Eziagụ. Ebe n'Eziagụ? Abụ m onye Iwolohe. Enwela onye ara nọ na family unu? Kushin biko like onye. Ọ nwanne mpa gị ka nwanne mma gị? Cousin brother. Ara agbaghị ya? Yes. Chai, don't know. Gịnị gbara ya ara? Ose kolos ọfọ. Ọ gara aga gba loud the kolos. Ọ gbara di kolos. Isi ya ekofu. Ọ marọzikwa ụzọ ọba anyị. Ya agawa. Ọ gawazie anyị tụfuru ya, anyị kechiri ya chi na etete n'ụtụtụ anyị afụla ozi ya. Ọ bụrụ na ọ baga ime afịa. Anyị afụzie. Una hapụ ya? It's okay. Family of ndị ara kolos. Enwere onye na-emetụ ka ya na family unu kolos dịkwa? Nwanne ya. Oke o ji aṅụkwa ihe. Nna na-asị nne ịma na mba ezigbote nwa, nna na-eyi advice ya kwụsị. Ọ da anụkwa o. Okay, it's okay. It's okay. Kolos family. Ntamu adịghị? Ntamu. Nna bụ nna ọrụ sọsọ m, nna ya atamu. Gị na-ekwuru onwe gị ụka? Okay. Nwa agbọghọ bịara. Nwa aja dị n'ime. Ara ọ dị mma? Ara m? Ndị na-ara m ebe ọ dị mma. Njụrụ gị ma ọ dị mma, gị bụ na ipuli elu asị m lee ya ebe ọ dị mma. Ọ dị mma, ọgbaga mmiri. Mba, ọ da-agba mmiri, ọ da-agba mmiri. Telerosa na-ebịara nga abịa pịgara m aka n'anaghị nga. Mba, nna chi gosi gị na ọ da. Dem sị gị pịa aka n'anaghị nga. Gbaalụ. Ara dị na family unu ọ dịghị n'ime? Mba. Mụ adị m ayị ala o. Iwe onye ara gasị m na edi ayị ara. Iwe onye ara ya dị nọ drọs, ka ịgba m na ị nọ drọs. Bịara nga abịa pịgara m aka n'ara. Onye ntamu ọwụ onye ara, onye eriri eri. Gbaalụ. Ele nwoke nọ n'ime ebe ahụ? Ya nwanne nwoke. Kebishna watch him. Enugu State. I got all our mahadum. Come, I lay here with the problem. I'll go and the interview call this guy. What is the problem now? Ara na-achọ ọ na-esi Igbo ala conclusion me nna agwa ya. Come, you think I'm joking here with you? Biko gbaalụ m nna. This guy afụnụ m aka. Biko gbaalụ m dede, biko. Biko gbaalụ m. Ebe ala akwụla mbụ? Mba, gbaa m akwụla before. Nwere mgbe ị gara na nke nwoke ya atachaghị gị hapụ pachefuo pantị gị nga ahụ laa. Tight m ka nchefu. M jụrụ gị tight na pantị wofu ichefuru ihe ọbụla wụ ihe yiri mkpuchi ọtọ gị n'ụlọ nwoke. Atachara gị ga-echefuo ya nga ahụ lama. Ụtọ ya na yo Chineke agbago ka ya m jụrụ gị ichefuru ihe ọbụla kesị m ọwụ ansa ka m chọrọ. Ike agbọghọbịa amụ ntọ mere ya echefuo pantị na be nwoke.
Mina no baga nara. Ụwa mba ọ ga-agba m. Enwere nwa agbọghọ bịa na family no wo akwụla. Mba o nwere onye na-agba akwụna. Ka iwe onye ohi. Mba ọ dị m ezu oshi. Ị na-eshi ushi. Ọ dị m eshishi. Ejala aje ike. Njala aji ike ka eyi na-achị kọwata wetara m. Aji ike gị ị na-ala ya ala ka ị na-ahapụ otu ahụ. Adị m akpụkwa aji ikpu m. It's okay. Akwede akpụ aji ikpu. Ọ bụ iji gwa gị na ewe akpa deti. Mgbe ike agbọghọ bịa dị ka gị dị akpụ aji ikpu. Ịba toilet na nyọ nshi n'ime toilet na mamịrị na nshi niile ahụ nọ nga agba pum gbasa n'elu ajị ndị ahụ. Echi na-atọ nọ ga-azụ na aga ịta gị n'azụ ike na nga niile eshiwe gwodom. Nga niile eshiwe nga bad luck nọ. Atụgharịa ga-azụ na ma nka abịa mama because ifilola na ị na-akpụ aja ike. Nga niile eshiwe pram po. Onye eri hapụrụ aja ike. Ọya mgbe aka nga ị ga-ahụ nke gbara mkpụrụ dọpụta ya ga-ehụ kọlịa. Tinye aka nga nche ka ị ga-ahụ nke gbara mkpụrụ na nke sirila ike gbarala mkpụrụ draịrịla adraị. N'ebe ị na-afịa Ọkwa kpọrọ nkụ. ọ kpọkwara nkụ. Okay, chekizie ga-ahụ kọlọ ọchaga na ọchaga ahụ black. Ọchaga kọlọ nshị. Ngosi gị. Ị ga-ahụ na ọchaga kọlọ nshị. Ọ na-acha black ka ngosi gị chere. Igosi onye. Damio Chineke agbaghị ọka igosi onye. Gosi onye. Kene chaga black. I chekiri nke nọ na senta ebe nshishi aftara. I chekiri achị ndị ihu nọ na senta ebi. Nwa bingo ọcha which kene chaga black. Igosi onye. Ọwa ajị ihe ị ga-egosi m. Ọwa ajị naanị ihe ị ga-egosi m. Ozi egosi m the other side na. Ma aghọ broda. M ga-egosi gị. Ma bingo. Wa abadeti. Ụmụ nwoke ole ka ị na-edi na ị na-ede? Ala mmadụ taa but emere m ụnyaahụ. Ị mere ya? Oke, ị nwere enyi nwoke ole? 5. Ụmụ nwoke adịla abụọ taa gị? Mba. Oke, onye ahụ ị mere ya ahụ ka eme n'ọlụ gị? Mụ na ya adaghịzi, adị m emezi. Ọ bụla ezigbote mmadụ. Oke, onye ahụ ị mere yesterday ya ruo today ka ị bịa wee interview. Ọ bụla ya, echere m na ọ ga-adabara mụ na ya but ọ bụla ọ kwere ọ na-ata m. Nwa agbọghọbịa. Asị ya chọrọ m na nchi. Nche ụgwọ na okwu. Ya calculator. Gba aha ndị dị na-etarala gị. Gba aha ha. Chinedu, Chikodi, Chizaram, Emeka, Victor, Edwin, Eloka, Emmanuel, Chijioke, Ejiofor na Samuel. Na mi soro let 10. Ebe gwa m 5. 11 ka ọ dị. 11. Kemgbe ị pụtara 11 people tara gị. And ha niile taga gị enwe nke kwụrụla ụgwọ isi gị. Ọda nke ọzọ bụ ọbara anyị amachuru, nke ọzọ na-ata m, nke ọzọ na-esi Igbo. A na-achọ ụmụnye na-esi Igbo, ọtụ ụmụnye isi jiri oyi ka m nwa. Chọọ onye na-esi Igbo, chọọ onye isi jiri oyi ka gị. Na-ewe akwụla. Mba o. Lekewo mba. Ewo ha akwụla. Then again na ga-ataga amụta ruo 11.
all school they got a went certificate. Yawamu. University gang. Yawramu hegara. Gain a go amu. It will collect amu. Collect to row 11. Collect to row 11. Terijamu mene shop business. Akwya. But I want to say what happened. Huh? Ma bingo. Amu collector. Amu collector. Imele camarada. Okay, take a joke here. No, sir. No, sir. Can you not name Mubwa? Biko room. Onye kpọọ m amụ collector na comment section ka m nọ na-eme biko iwe gị o. Ha na-akpọ m amụ collector. Onye kpọrọ gị amụ collector? Na comment section. Ofu onye si deserve no ya mempa m ji daa stroke. Genotype gị? AA. Blood group gị? O+. Kpọọ phone number gị? Okay. Ịkpọ wrong number na mụ gere nkịta nwụrụ anwụ na kpọọ your phone number. 070 2587. Watch Italia, well, we should watch Italia. My name is Wicked. Come on, subscribe for that place. So can subscribe, watch the Nwaghogho. Subscribe or like, ya get share, ya. Or what I am banging. And watch Italia, get back at the just know what ya taku shares again for what? Subscribe for this place, Nwaghogho. 8524. Boy, also. 070 2587 8524. Boy. 091 3568 6190. WhatsApp number here. Boy, WhatsApp number of man. 091 3568 6190.